ibere m dị na nsọ ga-echikọta ata mma anyị afụgo ọkụ mmụọ ọ na-achọ ka ọkụ mmụọ adịrị ama aka aga na-achụ aja mkpe nwa ndị mmụọ waa ya ụzọ ịnọ ụzọ onye ọbụla yes bịa kedu onye na-eme omenala n'ebe a ọchọ ọjị ogene ụtọ ọkpa ma awa ya ụzọ ịnọ ụtọ ọkpa ma awa ya ụzọ ịnọ